ekele m unu, kelesi unu ike. Taa na ihe onyonyo anyị ịtụ ilu Igbo. Ilu anyị bụ Onwere onye tere ákwà ya uhie, ọ sị na ntụ ka ya mma. Ilu a dị ka ajụjụ. Onwere onye tere ákwà ya uhie, ọ sị na ntụ ka ya mma. Onwere onye tere ákwà ya uhie, ọ sị na ntụ ka ya mma. Ka m sụọ ya na Bekee. Is there anyone who would not prefer to dye his clothes with camwood rather than ash? Is there anyone who would not prefer to dye his clothes with camwood rather than ash? N'ilu a na-akọwa bụ onwere onye ihe dị mma adịghị mma. Onwere onye ihe dị mma adịghị mma. Onwere onye atụnyere mmanụ aṅụ n'ọnụ, ọ sị na aja ka ya mma. Onwere onye nyere ihe ọma, ọ sị na ihe ọjọọ ka ya mma. Ilu a dị ka ajụjụ, ọ bụ nke a na-asị na ọ bụ ka bụrụ ilu. Onwere onye ihe dị mma sọrọ nsọ. Onwere onye ihe dị mma adịghị mma. Ụdịrị ilu a ka ị ga-ajụ maọbụ ka ị ga-aza onwe gị ka ọ na-abụ. Ọ bụrụ na a na-asị na ọ chọrọ nke ọzọ, na enyere ya ihe dị otu a, ọ chọkwa ka enyekwa ya ọzọ, ị ga-ajụ onye ahụ bụ onwere onye tere ákwà ya uhie, ọ sị na ntụ ka ya mma. Dịka ndị Igbo ga-asị, onwere ga-ahapụ ebe a na-echi ọzọ gaba ebe a na-arụ agụ. Ihe a bụcha ilu eji atụ ma ebe a na-achọ isi onwere onye ihe dị mma adịghị mma. Ilu a dị mfe ịmụta. Ilu a tọrọ ụtọ. Ilu a bụ ilu mmadụ niile kwesịrị itinye n'isi ya. Ọ bụghị ilu ị ga na-echesi ike tupu ị tụọ ya. Unu ma na ihe anyị ji emere onyonyo anụ bụ ka anyị mara ka esi atụ ilu Igbo, makwara na ọtụtụ ilu Igbo na mbọ aka anyị. Ya bụ nke taa dị ụtọ. Nke taa bụ ụdịrị ilu ahụ ị nwere ike ịtụ ọtụtụ mgbe ị na-ekwu okwu. Onwere onye tere ákwà ya uhie, ọ sị na ntụ ka ya mma. Ya bụ ilu anyị nke taa na ihe onyonyo ịtụ ilu Igbo. Aha m bụ Amarachi Atama, onye nke unu na-akpọ nwa dị ọra mma. Ekele m unu.